No one. Yes, you. But the living go. But the one here. What about that? How do you do? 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 Oh, got it. How do you do? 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 Oh, Onye Nze Owu Sagodi Owu Umuekwe Ofere ole ofere otu Egbu ewu Onye Nze Obidiaso Nmara lowo mbabiko enwere Egbu ewu ọzọ nọ nga ọzọ sokwa ya n'azụ bụ ịmara na ebodo Egbu ewu ejikwala oji emesakwala oji aka onye si n'ime Egbu ewu ya bụ ndị ya emesa oji aka so enwere Egbu ewu ọzọ ya ga yi owe enwere Egbu ewu ọzọ nọ nga
Olúwa tí èkó ti Olúwa náà. Owu. What's up, Gabriel? Oh, hey, the man is here. What's up, Gabriel? How watch here? Owu Umuekwe. What's up, Gabriel? Let them. Owu. Bulu. Alma fugi. Madu ewu. Owu preacher gaya la bala balitata. Nga preacher magalong kai. Oh God. Papa ni oso ni buloge. Papa ni oso. Nze, ndị ọzọ, ndị mmiri traditional culture. Onye chere iyi owu. Bulu. Bulu ọ dịghị n'ahụ. Yeah. Oh, that's me. Tony, but I need it. I'm Onye Nze. It's Abali. Sitting on there. Oya. I'm Onye Nze.
Aye. Good morning, Onitsha. Good morning, Abali. Good morning, Onitsha. Owu Umuekwe. Okay, sir. More two people. I got an issue. More two people.
Omelale jibide yone ifebo Owu Abali isu ndela bo Owu Abali adia eyi isu obu nke daytime ka ha leyi isu mana oburu nke abali ha legebe ihu oge mana obu nke echi niile ka ị ga-afụ ka ha niile nọ na pure white in their attire. I have an idea about okay, so that's why sure.
Dike onye chọrọ ịgafe na-agafe onye chọrọ ịnọ ebe ọ ga-anọ nwaanyị agafekwara n'ọgbọ anyị ma anyị mbụ nwaanyị agafekwara n'ọgbọ anyị bulie ndị ga-anọ ebe agụnegbu ego nọ bụ ndị isi owu ha na otiri ka otiri n'owu ịhụra nga ruru gị na ịga ma ọ setịala Isula owu na isu but before isu ebido biko anyị chọrọ inye space or chance for 2 or 3 people. Kemara na ewu na agụnegbu ego ịtụkwala oji. Thank you. Anyị chọrọ inye space for 3 or 2 people ka ha megide ka ha yie owu anyị agbapịa ọsọ. Owu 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 anyị entitled to Igi Oji also Oji Abowu Ebro Oya Paramoa you want the right to go Oru gama n'owo. Agụnegbu ego mụtụrụ. Agụnegbu ego ime ọha mmiri. Owu kebe. Lede ịsatọ. Aya agbasi. Agụnegbu ego. Ọkọlị. Agụnegbu ego. Madu sọ̀rọ̀ ka ihe si atọ ọmụọ n'elu ya iri nwa ga eri ituo otu agadi I have a chance for 3 people before you ejele owo ọ̀rọ̀ ya ọ̀sọ́ ayachọrọ isubido abịa yibo owu isu ndị anụ nga akwadosiri ike anyị kwadoro ha akwado ayachọrọ ọbụla isi bido abịa kwụsị isu owu anyị gara eme ala ahụ a na-ama ọkwa mmiri maka ozizo ọ̀rọ̀ ya ọzọchọrọ iyi owu ndị na-akpụ nkwa kụbanọ ọ̀rọ̀ ya ọzọchọrọ iyi owu ọ̀hẹ̀rẹ̀rẹ̀ gị ọ̀rọ̀ ya ọzọ Isu abapiaso. Aya, ayo dulu from small. Olúwalé.
Ogani, oya isu ọzọ n'alabu, isu ọzọ n'esi ya. Jenge n'esi ya. Agọgọ wa na-abịa. Mana na nwere ka ọnụ siri dị mana ị ga-awa ịgba ọfụma ịdata ego isi ọzọ na-abịa isu ile ịfụ na ọ na-agba ihe mkpalekwu iwe ọcha ịfụ na okwu ya na-eje na ihe mkpalekwu isu ọzọ I got a video of the smallest amount. Careful, catch them young. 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 Owu Onye Nze. Owu ọzọ, isu ọzọ. Kedụ na-agụ ihe gbapụ ya ọsọ, isu ọzọ. How do you see that for this business? Oh, got it. Isu ọzọ sọmi ya n'azụ isu ọzọ. Omenala na ọdịnala iji eme ọnụ nke bụ Owu Festival of Peace, Festival of Love, Festival of Wealth. Isu ọzọ. Jẹ́ isu na-esote ya n'azụ sugar.
just to still remind you that you're with your brother Gosmadon Media Ego I, Oru West Ego I. Ebe no town no bola Umuekwe la Nmara no Umuekwe ebe no town no lo Agụ Egbu ewu Umuekwe onye nke ojiri Onye Nze Ugochukwu Obidiaso akụrụ ụlọ ọbịa bụ Agụ Egbu ewu Umuekwe anyị afụla Onye Nze abụghị a Nigeria base, Onye Nze based in US. Omenala ọdịnala ndebe ha egwuregwu omenala ọdịnala mgbidi ọlọta obi ya isi ọzọ Leader number 1. Onye Nze ego ya nke akarịala.
Nze onye nke karịrị akarị. Isi ọzọ isi ọzọ. Isi ọzọ isi ọzọ. Anyị gbadara agbado. Isu ọzọ sobi ya n'azụ. Isu ọzọ, no time, isu ọzọ. Isu ọzọ. Onye Nze. Onye Nze nọ n'ọgbọ.
Nagala isunile ebucha n'ọda isunile ebuzuela ọda ọnụ dịka anyị chọrọ ihe ohere maka onye ọbụla chọrọ iji ewu emere na ịkwara mmụọ na ịnụ nke a n'ebe itere anyị ohere dịrị gị ịbịa n'ọgbọ ihe ogwu gị onye chọrọ igbu ọda echie ya na nkwado egwuru ọda ihe ogwu gị Tema. Onye chiri yowu ya dị yowu rara yowu gị bifo ya baa na nkirodi ọgọdị Mototo. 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 Flagi semia. Owu nage. Oya ndo na bomo para wanne. Wele ni miyowu. Aha. Mwabi awo ya. Lako no nkwa. Usubede. Owu yesubede. Leje. Oya wo there. Oh. Oh. Boche la engineer. Ebuta lo bo ihu ga ba na oku. Ebuta lo bo ihu ga ba na oku. Leje. Sakwe. Megala wa be. In your anointed video and photos. I can see you. And Mahoba, the Egbu media of Oru West. I'm gonna stop. What's happening? I want to go para more. Schoolboy. Wamba. I got him back. Legend. Wamba legend. Dan Maria. Tagani. Oh, you wanna money? And when I answer, here, what here? Go to the yesterday. And when I answer, but I have like a year for Lobo. I got both the clothes. I got both the clothes. I have like a year for Lobo. Let's go. We start from here.
Yeah.
David is speaking on when the speaking on window. None of the Nze Abdullah Egbu Ugochukwu Obidiaso Egbu ewu Umuekwe Mgbidi Agụ na-abata n'abalị tata. Why one them? You Abali can one the body busy. I am with you. I am bad. I got me here cool. Osula leje ihamu ya gamru owu leje won ihamu ya mara owu leje won you must not be in a day leje won owu amune we ihamu na kan ya na ba leje I have one and style. This is that one, okay. Then one side. Que isso, azar.
Azan. Check ya. Gabriel, Umeliga number 1. Owu Umuekwe Mgbidi.
West. The best Owu Amara this year, 2025. Umuekwe grew the best. Owu had a very mature. Oru West they go high, Gosmadon they go high. And then Umuekwe. And then Umuekwe. The certificate.
Owu kanko Umuekwe Onye Nze Obidiaso akụrụ ụlọ o mechiri owu emechi ọ dị na mgbara ibe ọzọ ara bụ owu isi ka nkụ ebina as matter of fact enwere isi bidachi nri m na ya gbaberekwa nke ya asị mma ihe ka ọ bụ nge biko a ga-apụ ya echi ịgbakọpụ ya ka anyị bụ ekele nwa ụba ka anyị bụ ekele nwa ụba ka anyị bụ ekele nwa ụba anyị ga-abụ ekele nwa ụba nna gbala odikiri obi nna gbala odikiri obi nna were sị na ihe ọma nnụrụ nna atọ apụ maịkị were gwa chọbọ ya waya mba dike ndị ga-eji dike mere ọbụla nwere ada owu ọbụla nwere ada owu n'owu ya bịa yi owu n'omenala ya Adowu ni n'owu ebe omenala ya Adowu bụ only woman that is allowed ịgba anyị nwa Adowu n'owu ya bịa jiri owu enwere Adowu n'owu nne enwere Adowu n'owu the only woman that can dance the one and the only woman no nwere ike pụtara ọgbọ jiri owu ọrụ ya nọ n'ọgbọ Hai, saya berwala. Aduh, apa pernah lama? Agak ni. Aduh, apa pernah lama? Who is Aduh. Igba owu la omenala Mgbidi. Nwanyị Britain na nwanyị ndị ọzọ. Sọsị abụọ na bụ owu. Sọsị abụọ nwanyị. Nwanyị Britain na nwanyị ndị ọzọ. Adowu. Nwanyị dị allowed. Ọgọdị. Ịpụta gwuo ọja. Ebe ọ na-abụ owu ọsọsị ya. Ụlọ ya bụ agụ. Adowu mmadụ n'imepụta omenala. Ịmepụta omenala nke a na-egosi na owu anyị zuru oke. Adowu ka amaka. A na-ekwu maka ihe Adowu ji gba mmụọ. Anyị gwụrụ gba mmụọ ndị agbado Adowu okwu. Ichi zuo. Iruola ihe eji mmadụ eme. Otu aka dị Adowu. Nana nwa ndụ aka gị. N'emetụ ụmụagha. Aha na-ese ahịa ya ga-esi eme. Mgba biko anyị ga-abụ ekele nwa ụba. Anyị ga-abụ ekele nwa ụba. Biko enwere ekele iyi owu. Enwere ekpọrọ mmụọ chọrọ igbu owu. Anyị na-enye ohere.
Ayasi. Oya ma ya le kwa Egbu ewu. Oya jere boy. Biko oya chori yo we de yo. Oya chori yo ya de yo we chori bo we ma ne bo Egbu ewu. Ma bo e kwara mo e chori yo de yo. Biko yamna ne ba Egbu ewu. Oya chori yo de yo before aya ba na kele mo ba. Aya ba chekele mo ba aya bo mbaka wala bo oya de echi ile 2 o'clock. Oya ba la pawala mo Umuekwe. Echi ile 2 o'clock. Oya ba la pawala mo Umuekwe. Waka ebile ya funda matono. Hai, ba wili ni oda. Agora mo kwa nwe mo oge se me ya na dede. Na dede. Sagade, awaka nia. Agora mo kwa nwe mo sagade. Ego na go. Shibal. You know, Adibani, but not the dragon, you know, give one. I'm going to be Ndege owu mana ha ga amange. Owu mana ndege ga ben amange do jiriba. Owu atapali ala ho. Owu atapali ala ho. Egbu ewu mabia ho bidi. Do ya ejere. Let's go. Number one. We start from here.
ya. My furniture. And I've been one man, I'm going to answer this year one. My furniture. My furniture. It's Agalaka. We are at Apolale. I got it. I can't be eating. Oh, my club, go. Yes, sir. Bueno. Malabono, Alandiaso, Maduena, Alandiaso. Madalabosa. Show yourself. Monsieur Moguel, Amalabata, Egbu ewu. Ayama, Abwego Kiti, Onezuzu, Nalabata, Ibele Libya. Ibala Bogu, Egbu Abatago, Ibele Libya, Abadi Biopu, Aboga, Biopu, Sagoni, Wano, Ebiolu, Biopu, Uwakanela, you, Sagoni. But we know how that.
Hello hotels. Okay. Libya. I'm a lawyer, you may go, whatever my. I go there, you're not there, you need for it. You will Libya. Why are you seeing any why you're able to get the mother of fear? The other one, all the lobara, all the lobara, all the lobara. Oh, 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 oh. I go walk at it. It is too much. I got a chance to buy now. We're putting on the young special. Amigo. Abego yijibo ojinde golden oji. Abego. Former quality control manager, Nigeria Brewery. Ana mo fún ìrẹ́ Ghana àbí àkùtà Abali. Ọdún ní oyè ìrìn ìgbọ̀gìtẹ̀. Abali. Eléyìí àgbàgbà náà bí a. I want to get you 200 halfway and I'll be I can spend the 5,000 you go over some of those you know people now bought challenge let's go watch here legacy you hear really cool. Egbu ewu Mgbidi Come on.
mania. Oye nkwala ekwedeku ka owu la agba ile ele okwu ya. Ana ma afia. Ifolo onye nkwala ekwedeku ka ọ la agba. Ọ la-adụ nụ ma nọ ya amụ ya aka ịhụ na-adụ ntọ. Ya bụ owu nụ. O ji ụkwụ adụ ntọ, ọ chọrọ ịma ama aka. Owu obu ihe aṅụrị. Anyị na-elegodo anya fụ na ihe na-akụ na-abụ 15 minutes after 11. Agbaala m n'ụkwụ ede n'ala ndị ọ chọrọ ịma ama aka. Mana ị na-agbalị ma ọ gbawa egere ndị mmadụ ntị. Egere ndị mmadụ ntị na-agba. Omenụ ya eme ihe soro ya. Ndị mmadụ yikwu ihe ha laikiri. Ị na-agbalị. Ọdụkwuo dị obere. One not right, yeah. After this number now, you go on again. Come on! Owu Obayaba! Owu Ego! Owu Ako! Owu Miri! Owu Obayaba! Line by line. Please, actually, you see, talk over this. Ebe Umuekwe na-ada Abali ogwu ha. Ọ bụla Obi agụla egbu ego. Onye Nze Ugochukwu Obidiaso. Nwa mara m. Ebe anyị nụta anụ. Ebe Oru West ego anyị nụta. Gosmadon ego anyị nụta anụ. Agụla egbu ego. Ochie cherecha ejele ga-eji ya. Biko latụ n'azụ, latụ n'azụ, latụ n'azụ, latụ n'azụ, latụ n'azụ, biko no, latụ n'azụ. Ndụ na-abụ mmadụ ihe ndụ ga-agba, ndụ na-abụ mmadụ ihe ndụ ga-agba, ndụ nwere time.
Abali ala, buwelo na Abali ala. Aga ya le ye ko mukene. Buwelo. Join ya. Abali. One lozo. Next. Owu bayaba. Next. Good in Allah.
Owu alabede. I got owu abugu obere oge. Biko agụ na-egbu ego aja abịadị nga agbawo owu gbacha ọ bụrụ ju ụgbọ na kpuo ha na mmiri ya eme ihe ya biko a ga-enye ohere mmadụ ọbụla ịtọchọrọ iyi owu ọ bụla ha yichazi owu gbachi owu ha agbucha ọda owu hụ ndị bido n'ụmụaka ala agwa na-eme gịnị ele ikpu ya bụ na owu emere gịnị owu ala kpuole ọ dị iche ile onye ngwa ele ndị chọrọ iyi owu ngwa egwuregwu ego ụmụdịrị ọkpụ na mgbidi ọbata iyi owu onye ọzọ chọrọ iyi owu ngwa biko gbapụta ya ọsọ ọ ga-adịrọ ihe wụọ maka abalị onye ọbụla chọrọ iyi owu ihe last chance for this night ka ọzọ ga-adịzi echi cheta na owu anyị ga-adị echi lela ama Owu Umuekwe ma ọ kụọ elekere anya ịbụọ nke ehihie ayi Saka agụregwu ewu ka ọwụ owe ya wee satọ agụregwu ewu ka ọwụ agụregwu ewu laghachi azụ laghachi eje ihu agụregwu ewu agụregwu ewu Laja. Agụregwu ewu. Ọ dị n'ọbara. Agụregwu ewu. Ihe n'owu. Ọ bụ nge. Ihe ịgbalịala. Biko onye ọzọ chiri iyi owu, onye ọzọ chiri iyi owu ma ọ bụla biko nyetụ na-efe. Ihe na-agbata na-abụọ competition last one for this night alaba alekpu oya kama pioso mmadụ na-atọ 3-3 from ụmụobere ụmụaka 3-3 tee ha smallest 3-3 yela agba isi otu a na-eme gịnị n'ikpu oya let's go ụmụobere ụmụaka 3-3 ihe pụtara let's go Kọ́bùlà nù gàmà bàánù, kọ́bùlà nù gàgù kọ́ọ̀nù. Bíkọ́ lọ́tún n'azụ. Màwá kì í yà, màwá kì í mẹ́bùlà màwá kì í yà.
Vamos lá, vamos aqui, né? Olha o. Olha o. Como? Olha o. Olha o. Olha o. Owu Ubidiaso. Olha o que é gato. Valeu, não. Mas se liber, e é liber, Isso. Liber, mas é liber. Liber ganha na ponta, Oye, bochana, dino chana. Male bunu, lebunu. Oye, bochana, dino chana. Agatonya, tre. Dino chana. Lava kigi. Olha o. Adu semua. Lepo. Ayo so. Wadia. Ladies. Oba. Dua. Ozo. Berbeda. Ambulan, jaga ambulan. Ambulan, eci. Sida liba kan abonmu. Agade. Nela.
Nasimba, Tibule. Obela Baba. I want to use this opportunity to recognize the media men in today's Owu 2025 of High Chief Nze Obidiaso, Ogochukwu, Egbu ewu Umuekwe Mgbidi, recognizing a special way in the animated video and photos. Eagle Eyes of Oru West, I recognize you. And I also am the MC of today's Owu dancing competition, DJ MC Chibai Entertainment. Did too much. Slow. Take what I'm more. Slow. Ito imana para mo ala pala higa go wu fi ala age nyo here magaje para mo ibo please oya para mo fún ala pala ala ba yo wu aya papa la bu ya la bu se ba ala prepare me also yes prepare me also this way se ba ala Labels on it. All of you can do it at once. Owu ndị ọzọ fọrọ afọ ndị niile nwere ike igbu at once. Gara alagbo. Kende n'ibe latụ n'azụ.
Onye Nze Obidiaso. Onye Nze no, Onye Nze. When development of the Umuekwe community came and were last year, Nmara more 15, 20, this year, the same thing. I am the media man. Yeah, no one. Ma, I'm going to be with the Bobo, I'm going to be with those others. Yenia, Junia, other Yogo, Obo, I was a line also. Because, I want to tell you something. I'm
Gabriel, Sonia Nazo, Gabriel, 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 Gabriel,